UGWUMBA. Afam Chisom Chikwendo. Na-asụ unu biko unu echefukwana omenala na ọdịnala ndị be anyị. Ma unu na-elekwa UGWUMBA na ọ na-ewetara unu ihe niile na-eme na be anyị. Ekene m. Opurobios igwe ajenga. Uwaezuoke do biko. Ị ga-eme ihu aka. Enwere etu ị ga-esi eme ihu aka ọ dịtụ mma n'anya maka ụmụaka na-ekiri anyị. Ihe niile nasịa ka o siri so onye adana. Otu ọbụla ndị taa bụ otu chi m siri wee kee m. Onwe ha mmegharị. Na etu a ka isi bịa ụwa, etu a ka otu a ndere bịa ụwa, otu a ka ndekwa ruo taa. Ọ bụrụ na ịchị ọchị na ibe akwa ka ebe nchiri ọchị na ebe nna ebe akwa bụ ofu ihe ka ọ na-enye. Ọ baghị uru. Ejena na ịya ha gwara tọrọ gụ. Ọ dị mma. Ọ bụrụ na ekwu okwu ihe gbasara ndị na-eme ejije Nollywood tata, enweghị onye anyị na-akpara nkata mbọsị a. Mgbe a bịara mmewe ka ya site n'isi akpa kpaa akpa, ekwute okwu Uwaezuoke, kwute okwu Mike ori ihe dị mma na ha bụ ndị buye n'isi na mbido. Asịkọtụgoro anyị etu si bido, etu si malite ime ihe ejije. Maka na mgbe ahụ enweghị onye a ga-asị gịwa bụ unu bụ ndị bidoro ya. Kọtụgoro anyị etu ọ dị mgbe ahụ. Na mbido one nwere ike ịkọwa ka m ga-akọwa maka na nwa nwaanyị ada enyo ka ọ mara ebe ihe ejedebere onye isi ya akụ n'ala. Mike ori ihe dị mma bidoro egwuregwu a ebe 1981 ya na ndị grupu ya na-eme ya. M wee si ebe m nọ na Akure Ondo steeti na akwa trọkụ wee nata Ọnịcha. Abata m Ọnịcha onwe ihe aka kọrọ m nje eme. M wee banye head bridge na-ebu osisi na simenti na rọdụ. So ihe ndị a ka m na-ebu. Dịka otu m si akpa ndị mmadụ amụ na otu o si abụ ọbụna njọ ụbọchị dị ọbụna ndị afịa bịara ewere m egwuregwu wee jide ndị mmadụ n'ọrụ. Ndị niile na-azụ ahịa onye ọbụla ala enwe aṅụrị na nwoke a nwekwara ebe ọ ya abụọ ba kịta o were ihe ọ na-eme anyị ebe a were erijuwe afọ. Amara m na ihe dị na bụ ego eghọtagofu n'ihi one man a na-akpọ Ezeokoru Paul Okafọ onye ihite na nsa wee sị m na o nwere ebe m ji eduji ya. Ihe a na-eme ebe 1982-83 wee sị ya na enyi nduje m ozi anya na ihe esokwa. Ihe njiri mụta okwu abụ na o nwere egwu Mike ori ihe Mike eji agha kọrọ oge ahụ oyi m duje m ozi ya na ihe eso. Mụ na dịmanụ wee yere wee sie briji wee were ụkwụ na-eje ajasa ebe Mike ori ihe dị mana ndị otu ya na-eme rihasa. Anyị eruo ebe a nwoke a wee kpọrọ mbụ Ezeokoru a wee sị Mike na enyi onye a unu na onye a meme ihe egwuregwu a unu na-eme na onye abanye na egwuregwu unu na egwuregwu unu adị colorful o ji enwe shape na o nwere ihe a ga-adị na ya na nke onye a bụ mgburupụta ụwa. Mike jụọ onye ebe ka ọ bụ the man sị ya nekwa onye ebe ọ bụ ọ sị na m bụ nna ya ochie. Ọ ya dị mma. Mgbe Mike ori ihe dị mma nabatara ndị grupu ya wee jụ na onwe ihe eji m eme Maka gịnị? na mụ mere mkpụmkpụ na iru m adịrọ mma na m na-eyi akwa adọkasịrị adọkasị na aka m dị ka otiti akị m nke. So ihe akwụkwọ eziokwu mgbe ahụ o wee bụrụ ya bụ na afụfụ mmadụ takọlọrọ atakọlọ mmadụ ya emekwana agha. Mgbe ahụ ihe na-achọ ọ bụ ego nri ana amabeghị na mmadụ nwere ike ịba ọgaranya nke bụ eziokwu ka nri jugodi nke bụ afọ. Mike wee sị m ọ dị mma mgbe dị otu a na ha na-eme ya ofu ugboro n'izu ụka. Na-eje njeruo ndị otu ha chụpụ m eje nọrọ n'ofe ama ha na-eme emecha agbasa nsoro ha na-ana tele wee ruo mbọsị enwere show na City Palace Hotel Ven Road South ebe a na-ere friji kịta. Oliver Dikokwe bịara ya, Warrior bịara ya, Bright Chimezie bịara ya, Onuko Odeku bịara ya. Akpọ side attraction Mike ori ihe dị mara grupu ya. Mike sị m bịa n'abalị ka ihe a mere. Anyị abatasị onye ọbụla gwụ isie ndị egwu kwụba egwu onye akọ ibi akọ onye akọ ibi akọ onye akọ ibi akọ. Asị Mike ori akpọ Onuko Odeku ọ sị Mike jee megbego dị na ya na-abịa. Akpọpụta asị Mike ori ihe dị mma ya na ndị grupu ya pụta. Mike wee kpọrọ mụ na okwu anyị ọnụ
onye ọzọ bụrụ pụọ n'akụkụ wee kọrọ anyị akụkọ ihe anyị ga-eme n'ọgbọ ya na enweghị etu nsi kwadogbuo mbụ onweghị ihe anyị kwadoro wee pụtazie n'iro kọrọ anyị ya sị mụ ji anọrọ ka isi odon kredit okwu anyị ọ na-abịara m ụgwọ ka ha marazi ihe mụ ya eme na mụ ya ebukwa ụzọ ya onye ayụyọ maka onye ji ụgwọ enweghị okwu aka ya so mụ ya onye ayụyọ ọ bụ na okwe ha ma kọwatarị ya na gọọmenti ji ụgwọ na ọ bụ mụ bụ onye izizi jighatara ụgwọ otu a ka anyị si mee wee pụta ọgbọ wee nọrọ ka isi odon kredit okwu anyị ọnụ bịa ụgwọ maka okwu anyị ọnụ gbara dị mkpa ọ karịka m ya ọnya ọ na-vibrate na-aba ya ya eme ntamimo gbagata wee sị ya na gọọmenti jikwanye ụgwọ ọ sị nye mee m ihe gịda nsị ya n'ọkwa mba na nwoke ahụ asị bie na ya ya eti ihe kama ihe ya ekwu bụ na o ji esere mụ na gị Oliver Dikokwe wee nọrọ ebe ọ nọrọ ya na ndị egwu ya wee sị na ihe dị nwoke a n'ọnụ wee were wireless microphone ọ naghị enye mmadụ o ji agụ egwu were enye nwa be ya sị anyị ji echụgharị ya ọnụ nwoke a si sọsọ ọnụ nwoke a ka ọ ji na-achụrụ ya na okwu si nwoke ahụ n'ọnụ apụ gbara ọkpụrụkpụ na o nwere ilu na-esi n'ọnụ ya apụ ya ya esi mụ na ya wee mụta ihe ekwekwa ka okwu anyị ọnụ sị ka anyị lụọ ọgụ wee sị anyị marakwa amara na onye jere ụgwọ lụọ ọgụ na ọ lụrụ n'ego ya n'ọgụ na ọ bụghị iticha m ihe ị bịakwa akwụkwa ngụ ụgwọ njiri maka e nwere ike na-anụ ọgụ ndị uwe ojii wee so nọ itikwa m ihe itigbuo m na itirikwa n'ego gị n'ọkpọ mana ebe ọ ya aka mfe ebe ọ bụla ọmụ tigburu gị ịma na mma akwụkwọ ụgwọ gị sị gị sọrị okwu anyị ọnụ mezie ya ka a lụọ ya n'ọgụ nsa na-ejikwa na ọgụ amadike mgbe anyị na-ekwuzi ihe ndị a ọ dagịrịgịrịgịrịgịrị ka m balansị ya gbaa egwu ọkpọ gbaa okwu anyị ọnụ karatị ka m were ụkwụ gbaa ya karatị okwu anụ ọnụ ghọrọchara m n'ụkwụ na eni mkpirisi ụkwụ m ji agba mmadụ karatị onye na-aba mba na-eti aka n'obi ya ọkwa ndị mmụọ ka ọ na-agwa ebe ndụ ya dị mgbe ọ ghọchara m n'ụkwụ a ntụ ụkwụ chọm okwu anyị ọnụ nwa buru m tụkwasị m n'ibu mgbe ọ tụkwasịrị m n'ibu m wee sị ya na mmekọta ruo a na ebe a na ihe m ga-eme ya anọkwa n'elu isi ya wee na-aba mba na m ruo a na ebe a na ihe m ga-eme ya ihe m ga-eme gị bụ okwu anyị ọnụ na mma etitọ gị etitọ na mma azọpịa gị azọpịa onye na-aba mba o ji azọpịa mmadụ ebee ka ọ nọ mgbe egbu ya n'isi ihe a ka m na-abazi na mgbe ofe m nlepụ anya nsị wee sị ya atụghịkwara nna nsị ya na-ekwe nsị n'akụkụ ebe a ya atụkwara nna nsị ọ ya atụkwara nna nsị ọkwụ nna afụ ya atụkwara nna nsị ọtụọ m na gbaa ekunizi m ọtọ ego wee bịa Oliver wee wepụta 1 rapa 50 naira mint wee nye mmadụ nwa be sị ya bịa gbawanya abọgide nya bọchacha anya ndị egwu niile ahụ onye ọbụla bịa gbawa m ego ma ndị bịara mmemme a bụọ m ego ịbatazi ebe a ego wee shie ewesị ka ebupụtazie m eje ebie m aka n'ụkwụ ntị ai ebie m n'isi etie m ai na ụdị o tirikọrọ m etikọ na-enwetago so ihe ndị a ka m memegiziri amụ wee kwubezie ebe niile abịazie buruzie m bupụ maka ebe a n'ime wee sị ha ụnụ afọ n'ihe dị iche na o na ọ how many years ka mụ na ụnụ jegoro mmemme onwe n'ebe ejere data ụdị ego a na ihe a bụ first impression this man na ha kochie nwoke a na sistem ha na nwoke a ya eme ofuma kedu ihe ụnụ na-achụrụ ya mgbe ahụ ka ha sizi mụ bịa rejistara ha bụrụ ememba mgbe ejezie rejistara ha bụrụ ememba akwụrụ m o nyere ha ego ịbụ ememba adịghị izi enyere ha ego mana mgbe m bataziri m wee bido hịọba ha ọnụ hey ihe eme m ihe sị m emegwara na ihe ti m ihe sị m ebe na-akwa m wee bido hịọba ha ọnụ ha mezie m provost mụ bụ onye mkpọtụ n'ezie maka onye obodo ha mere chief security n'obodo bụ onye ori ma ọ nọ ebe ndị ori na-anọ onye ga nji isi ofu enyi nwoke onye na nka na a ga-eme chief security na nka mana ọ dị ezu ori o mana enyi nwoke a dị ezukwa ori mana a ga-eme mana ọ dị mkpụmkpụ onye nka ogologo dị mma ijere mgbadu aka m onye ogologo and imi m ka imi ya mana ndị mmadụ na-asị na mụ na ya yiri na mụ na ya bụ nwanne wee sị na nna m agwa ha m na ya jere ọrụ na nka ọ bụ na nna m gwara m na ya jere ọrụ na nka amara na nna m maka nna m gara mkpụrụ ịghọtago ebe a ka mụ na ha zuzu wee megidezie wee ruo mgbe m emere m nchi eze n'okpuru anyanwụ IGBOWUMBA a na-aza nke mbụ unu mepụtara ka ọ dị kedu ihe maka abịa na-akpọ wude bụ na akịdị nọ Kenya wude bụ na akịdị achara bụrụ na ọkọchị
afa karịrị na nke onye chetere ọkpọ mana afa njiri mepee ka m gwazie gị ka m si zaba Uwaezuoke mbọsị a na-edibeti otu afa a ga-enye m na grupu Mike Orihe dị mma onye kpọọ nke onye akpọ nke onye akpọ nke onye akpọ nke a Mike asịsị chere ewee kpọwa afa niile akpọcha ewee dee ya n'akwụkwọ foodu onye gasị ya na tebụl kpọpụ m iro gasị ya na tebụl so m bịa pikie n'afọ ọbụla m pikitere ebe agba afa m gara aza na grupu a m wee batasị otu a n'aka piki ofuke ha rọchị ya m nara nya n'aka were aka ha tọghị enye ọ bụrụ Uwaezuoke ihe abụọ afa nzara na afa m pikitere ndị okpuru anyanwụ drama group ezigbo afa m bụ Comrade Nze Stephen Alajemba anụ ukwu ama n'ọnya nke mbụ ya bụ ezigbo afa m mgbe ihe pụtawaziri ka nzara n'ukwu ama n'ọnya mana mgbe nchiri echichi na be anyị ihe nzara na echichi bụ dike erigharịrị yes ọ nke i chetara gị kpọọ m o nwere afọ ịkpọrọ m lara n'iyi ka ọ bụ na i chetara gị kpọọ m ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị